Nigga. Nigga who? Peace here, nigga war. I need to go. Jadi balik kampung. Kita dong. Kenapa? Tadi movement, ya? Oh, tak ada jaga movement kita. Hey, Diamond. Ayo pergi kita dah. Mulai dah polisi yang cerah mahal. Asal lagi pretend dia agak rasa yang ungu. Acau dia memang. Sai, Chineke me. Uga. Ah, ira kwa gi. Chineke akpọkọ. Kọmọ ira kwa gi. Oh baby. Jangan kaji. Gimana udah biawa? Oh baby. Aruba. Ndebe ka good after 8 o. Kadi anya we wekpo. Awe nu. Iwe unu obodo a. Aruba. Aju nke abụzikwa na aju gịnị? Aruba nke na ofu onye ige iwu ewu mgbe abịa ka ekpe ga ka anyị ihe a ewu ma akpụ m ya ga contest. Ọ ịma ha na azawago Miss World ewu. So akpụzi m nke m aga ihe a. Obi furu ọ ga-win gwa award. O win award. Oge win award Aruba. Ka ị na-ekwu na asọ gị n'ọnụ n'oge win award. Ka ị gba m ihe gbasara contest gbasara ewu abụgo mmadụ. Ewu abụ mmadụ. Gọọmenti obodo anyị akwadogo ya. Ha wepụtara nnukwu ego a ga-eji na-akwadozi Miss World ewu. Ekwe na ị nwere nke gị ga-akpọpụtakwa kịta kwado ọfụma tee ya lipstick tee ya pensụl ka iji ya na-abịa because ihe nwere ike ji ya n'ezi mụkpụta ewu abụ isi ara ege mma igbo ya na-eso ọbanye ego gị n'isi afụgo na ọbanye kpughe ewu akpụchi ego ya azụ ka m gwakwa gị amagokwa ekwe n'obodo a onye ejidekwa ezu oyi egitekwe nga agbasogokwe ya ozuzu si mmiri pụọ a na-agwa gị ife bara uru mba nọrọ ebe a na-ekwu eri apụkwala ka ịga were nke gị ọ dị iru ka Abacha ebe nwanne Abacha nke makwa agbasigokwe gị akwa m kwesịrị nsụchapụ na ewego m okwu gị na mebisi
bi achoba. Ai, ifuru mbim biko ambi na agbalu mewe ana machi aja otu onu mmadụ mma dị nara maka na onye biko na ihe m na-ekwu na mmegbu onye mmegbu PIC nwe ka isi ọnụ m agboro mkpi ime onye na-ezori asịrọ m na ị na-ezori gọtagoro ihe na-ekwu na nna achọ bi m achọ ifuru mbim ifuru ya mbi arụba mana mgbe okpu inu pantị mgbe ga-eyi pantị arụba mbi mee ihe ọkwa pantị oyiro pantị ka okpu yi pantị chekwa o nkwe ka ibe pantị arụba ya eyinye mbi pantị arụba ya emi ya maka ihe ọ na-emekarị n'obodo a mana ihe nna ajụ biko ma ebe o si esi ma saịdị o si eziokwu megbuo m arụba mekwereta ime ụzọ o si oke isi ebe a ga kịta ị ga aka nri ma ga aka nri ma ọ bụla aka ekpe ma ga aka ekpe ị afere poolu da sikwa ebe a pụta ịgakwa aka nri tutupu gị ebe a na-asị aka nri aka ekpe si ebe a poolu ada bịa ka ibere nke anọ ya bọị bịa kiri aba kesi ka ị nọ ebe wute ewu yini ka ewu a ọ wụ ewu papa m ịma papa m nwere appendix so ọ nọ n'ụlọ ọgwụ ya sịze nga achọ ebe m ga-ere ewu a ka m nwee ike wetara ya ego n'ụlọ ọgwụ nya ị chọọ ili ya elen ego nekwanụ ka ị eli ya chilekwa hello papa ana m abịa kịta ana m abịa ọgwụ m n'ụlọ ọgwụ achọ m ịnata ego dị ewu ka m natazi ego dị egwu bịa wetara dọkịta papa m biko anwụkwala biko nna m ochie ngwana ana m abịa bịa nwaanyị ị na-ego akwa nego ebe a mkpọ papa m kịta ya nwere na-ego gị igoro ka m si ebe a pụọ ego nekwanụ ka ị eli ya nye m 5,000 5 gịnị 5,000 ị chọrọ ilesi m ewu ọ bụrụ na ị chọrọ ilesi m ewu ilesi m ewu ọ bụrụ ya elesi m gwa nka m pụwa ọ bụgo m ihe m ga-ere ewu ị na-asị m ego one ka ị eli ya aba mgbe nye 4,000 mmenyere gị nwere m ekwu ị na-apụzi apụ nwaanyị chire nụ na-abịa gwara m ka ihe ị ga-egonu ọ bụrụ na ị dị ọkwa sirọ ọ bụrụ na ị chọrọ ilesi m ewu anyị mgbe ka nye gị 1,000 1,000 na ego biskit ga ego granọtụ eji 1,000 egote mpi ewu ka eji egote ntị ewu nyaanyị na chi gwa m na ya lelesi m ewu 1,000 mgbe jezi alesi onye ọzọ nwaanyị bịanụ na-abịa tinyekwa onye ego ego ole ka ị chọ ka m tinyere gị ihe njikwara wee na-ekwu bụ na m enego ewu gị anya ọ bụ na arụ ewu gị mara mma na ọ bụzi ya na ọ ga-ịchọzi ka ilesi m ilesizi ya m onye m kwuru ka ego dị chọ ka m tinyezi gị mgbe ka m tinyekwa oziri gị 500 naira 500 ọsọsọ 500 ka ị chọrọ itinye leni na ị ga-emeso ya 2,000 aba ọ bụ na ị na-elesi m ewu ilesi m ọ bụkwa na ihe ga-elesi m ka m pụwa well no problem but nwaanyị ị ga-akaba alụ ifuru ya m iwere ewu a ewu a ọzọ ha eji anya ahụfụ nwaanyị ọ ebe ọla ọhụrụ nwaanyị ifiom anyị njiri agwa gị ihe anụnụ ihe ile gị were ewu ala rụọ n'ụlọ na-achọ yipụ ya dịka were gwa ihe fachi ebe a fachiekwa ebe a fachi ọ yiri tait ma ọ wụ ya ọmakpuo ya gị ime ya atụọ gị ime na ime nso ozugbo thank you m pụtasịrị gị dewu n'ụlọ ekpụtara m n'ụlọ nne m nnọọ ya wee trọst ha ke ka m mesi wee trọst ọgụ aba anyị azụchawụkwa n'ahịa anụma aba ngwa thank you aba daalụ onu aba ngwa daalụ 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 ewu agbara mbọbọ maka bọm shọt ka anyị were ihe nwaanyị dịkwa kịafụla oge ewu agharịtụ gị ime o hey, Uju baby. No problem. You have a minute account. But don't we do my account but no problem. I'm gonna hold it up. Hey, one of the she will kind of go. May pop my hey, but science funny. 5,000. May be far off, ma. Now what are you doing here? Hey, Bonnie. Hey, go. Man,
Go to water. That's not you. That's not you. No, yeah, don't come. No good about. Okay, about. That's not niche. I can't say more touch man. I know who she wants to know. Can I marry a meta because I know what case now you marry account. Hey. Oh yeah, what the guy you mentioned? You be young go shede. Can man I be you? Oh man. Orang panan ni pun megang kan dia, kuasa panan. Nak ni panan. Hey. Okay, man, night. Ke wo yan le. Yeah, I'm going to get man. You're welcome, sir. Please. No. Take this, man. Mungkin what's the kind of uncle? Welcome, Jeff. I think Jeff. What you talking about, man? I got our friend, my friend Jeff. Hey, welcome. No, yeah, man. Talk all man. Yeah. Ina poala. Hey. Boom, man. So now I go start telling Bonnie. Boom, man. No, the money. I don't know. On ba go dia na ba. Welcome man. What is in you? Jidia. Look at you. Bonnie look at you. Aro na yegi. Bonnie die. Okay. Die. My friend. Boom, man. 2 offenses. One, the boom, man. Secondly, Igbo. Man. Welcome. Aro na yegi. 2 offenses. I'm going to sue you guys, man. Thank you. You're welcome. Yeah, again. No, 2 offenses. Take somebody alien Igbo. Bonnie. Take somebody alien Igbo. 2 offenses. Are you looking at me? Police officer can ask you, boom, man. Don't worry. When you get to their place, you see boom, man. Welcome. Bonnie. Ke babu. Bonnie Ojim. Ginju. Bangba no wa ni anara do ma bo. Bia dio. Je ko ke ma. Nse ga na do kwa ne. Mama check man yo. Boom, man. Bonnie na ma na ku se jo ta ki do na se. Shit, man. Man na lo le Bonnie. Boom, man. On me wo aro na yegi boom man. Boom, man. Mun na bono, mun na. I'm gonna lock you up, man. I'm gonna lock you up. Aro na yegi. Nuko ta boom, man. No ga do po ga nya aro na yegi. I'm going to sue you, man. Aro na rugo ni. Boom, man. Boom gin. Boom, man. Boom, man. Aro na yegi. Boom gin. Come on, Boom, man. Not like this. What the fuck? I'm going to sue you, man. Boom. Boom, man. Damn. You hit me? Boom, man. Hey. Bonnie. Ko fo be na dia. If I ever any member not black, check what? Uniform na po ko so ngiba so ngiba. Media mo efina. Ebi nko na. Ana be ku ni akun no no be ya tum kan de ku. Iku so so ke je me nu. Ke bi poseri e. Nse ni event we ba no wule we. Asima. Bonnie. Bonnie ye me ku akwa mo bandi ya ku no na ya tum no lo Bonnie. Media mo efina. Nse ni event ko ba ni be ka ma hoji. So ya kuma na bi de. Ma fi osim de. Ale mo kale mo ni ita na kele. But Ko Angelina. Jere. Kedu? Anya akwa man kan na cho. Ifle bon aruba. Nyo kan na cho. Ina cho ko ya cho. Si aruba chetal ma ko mo. Ina cho ko aruba cho. O zula ko mjele. O me gini? O zula ko mjele. Jele akwa gi? Obelen se mebi ike. Obelen se agba chemi ke biko. Obata abegi bia wala akwa le. Amorom nya. Ebe mabuna. Gwa aruba. Ya chetal ba ko mo else. Ebe me mma ku anyi si. Aruba marom, ama na ahụ mgbe Angelica, mmesi anya. Hey! Nwaanyị na-eti mgbe na otu nwa epele mpe. Ndị ji mma wee welụzie elu belu nke fọlụ. Ka ọ dị nwa mmadụ mụta ebe a. Obele nsị ama mkpachi m ike. Ebe mma. Obele nsị ama mkpachi m ike. Kacha na efere ka unu tinyere nkịta nri o, ana m apụta. Onye ọbụla afọ village nwere ọbara mgbali elu, ma ọ bụghị nke a ọ bụrụ ọzọ nnukwute nsogbu. Amaghị m ife kpatara biko ntị m ajụọ gị
Ihe tụrụ nwa m bụ arụba. Arụba nke nna achọga ugbu a. O na-achọ ya achọ. Lee ebe arụba na-esi na-abata n'ime ebe m wee na-abịa ekpokọ ọkụkọ. Amarakwa m arụba ọ bụ egbe ka ọ bụ. Okpokọla ọkụkọ m ọ gawara. Amara m ọ egbe ka ọ bụ. Biko ọ bụrụ na mfụkwa ya next time akọdụ ka m ga-eji kugbu ya. Ya batakwa na be m aga. Kuchie ya ụkwụ. Nne Ifeọma, nne iwe ga-adị m n'ọkụ. Ọwụ ayịyọ ị ga-ayọ mbụ ihe ị ga-eme. Iwe ga-adị m n'ọkụ biko ọkwa n'ọnwa. Kpọrọ nwa a gaa na nke pasta afa m ka o mee ya deliverance serious one o. Aga m eme ya. Amakwa m nwa gị ọ bụ egbe ka ọ bụ. Ọ bụghị egbe. Aga m anụkwa ayịyọ anyị na-ayọ nọ gaa mara ihe ị ga-eme nwa gị. Biko iwe ga-adị n'ọkụ biko gbaghara. Chineke nna ọ gị nyekwara m nwa amụtụrụ m ya ọ wụrụ ihe ọma enye m ahụrị n'obi mụ na di m elekwana ihe mere nwa m ugbu a nwa m ụzọ onye a na-akpọ n'ọnụ asị arụba zuru oshi arụba mere nka nna biko isi na onye gbakwute gị na ihere agaghị eme ya ugbu a agbakwutela m gị nna biko kpọpụrụ m ihere a biko nna biko nyere nụ m aka maka nna kpọkwu ugbu a nna biko isi na onye gbakwute gị na ihere agaghị eme ya biko ekwela gị ihere eme nụ m wepụrụ m ihere a biko nna ụfọdụ ka m na-efe ayọrọ ka nna nwute ya ugbu a sị m akpọ gị na nke pastọ ka eme ya dị biko nyere nụ m aka zọpụta nwa ahụ nna biko nke ka ndị na ya Okay. Informa roba. Mbak ben ya. Isele fro ya. Ulo kongada. Uwele ya onako. Ọbụla ala nke ọnya dibịa mgbada ode ka nkene ọ dịkwa ọ bụ ofu ife erụfụ nna achọ ka ị na-achọ ịbụkwala ibe ya bụ nwa bụ arọba nchọ ka m gwa gị kedu nke ihe emie maka ọbara m na-anụ ọkụ ka m tụgbuo ya ka ọ nwụọ nke ahụ ọkụ na m jide di ya ọwụla ibia na m bịa ya ọpala na akpagana ọwụla isi mkpu onye asị m apịarịa ibia na m mweli ọkọ ngada rapụba nke ọkọ o nwere ike ibu ọkọ gbanarị anyị ibi ya wee ji isi ka onye ibi inyere anyị ibi ịma na oto kabarọ ebe m prepenata debi ebe ibi were akpụzi Ibunya Ibunya tselisi. Na mure kusisi na mure moduli. Isho ndi akbu ibronya. Ologeni na wa ngole ba akbu na ya. Even na ye jocho ya lebia. Na ni tena nke Johnson ni chama na mo Johnson ya sana nke mo Johnson ya ko le ba na.
gọọmenti na ụmụazị ahụ ozi oyi ka ha nọ wee na-ezu ozi ọma niile a na-ezi na chọọchị onweghị nke ha na-anụ onwe bụ na ịga na-ekwu onye ewewela ọkọ m na ewu everyday otu a ka ha si aja kedu ụdị nọnsensị ha ndị asị n'ọrụ ya anyị na-agwado mmecha nkịta nya nweta ha enweta ọkụ mmụọ nsọ ga-agbagbu ha ọmụ okoro ji agbasị n'ebe a isi n'ọkụmọ so mere gịnị ịnọ nso ebe a wee na-aga anyị ntị si n'ebe arụba ka esi n'ebo gịnị dị gị na onye otu gị nye ozi ọma niile a na-ezo ọda aba gị ntị ọzọ ọkụmọ nsọ ga-agbagbu ibu ọma ọkụmọ nsọ mbụ ọgọ kwekwe nsu dịkwa anya awara awụzi m onye uwe ojii ịnwa ahụ atara ya bụ mega arrest automatically oya attention ngwa egwuregwu igwu ọbụla nwa ngụ tụkọrọ nwa ngụ ya akwụ ụgwọ erighị azụ ewere anụ kwụ ụgwọ ya isi mkpi dị na akpa mkpi kedu ka onye obodo nta siri afa anụ n'obodo kedu ụlọ ọdụ balụ nwa gị bịa lesi m ewu na-ebịa lesi m mgbulu ewu na-eji aja n'ihe ejide m nalụ m ewu 2000 afọ ewu afọ ka ebe ikwu kịta nwa m nwa gị ihe ekwa m ebifo isi ebe ihe ekwe 5000 ọ bụ na ihe na-eme mmadụ rapụ ewelu m ka ọnwa ihe nyekwakwa m ego nwa nwoke mgbe m mgbado leshin baịbụl wee nye m leshin baịbụl ma ego ma baịbụl onye nwe baịbụl wee weta m wee mevochie m n'obodo ego m ka m chọrọ kedu leshin baịbụl ego m ka m chọrọ ọnwa m ego m ka m Ozulo akụnya anakịta ka ndị danagoro ego m oju iji ya nwata anyị ejigo na dị anyị nje biko onye a leshin baịbụl o zutere n'olu maka na ya bịa na steeti ọnụ nne m na nna m gbụrụ m na-aga okirikiri ọnụ nne m na nna m gbụrụ m o si na nna wee fee na nwa nke a iji ụzọ ụtụtụ eficha akpụkwụ ebe ka ị na-eje ọgwụgwọ ebe m na-eje ọrụ mmiri izocheche nnọọ wee pịtọba akpụ ụkwụ mpịtọchachacha nnọọ wee ka m bichenete nya ka ificha nata nnọọ ka ị nọ eficha ọ bụzi nke ka ịkpọrọ eje n'iro kedu ihe a ya eme ga-eme oyibo a na-ekwu amaghị ahụ nna azacha azacha ị na-emetọ emetọ ke maka ihe mụnwa ka ị na-ajụ ala mgbadụ na-edozi edozi ka ị na-eme mma akụrụ izu gị na nwa nwoke ka nna ya ọ nwụọla unu nne apịa na ọnyaka udude kwa mbọsị amakwe na agbọrọ ihe nke agwọ kwa mbọsị ọnyaka udude ju ụlọ ụtụtụ niile nnekocha nkụchacha apụtakwa ụtụtụ fichapịacha ị na-eme ị nọrọ na mmechi ọ maka ka i wee na-ebichebe na-ekpoche ka m ji wee nụta ka nke nwa nwezielu mmetọ ka ị nwezielu dị na-emetụ ya metọ onye ọzọ kịta ka ụmụnna gị bịa jụọ m kedu maka ihe ahụ ị na-akpọ iche na mmechara ka ị kpọ ha mitin ọ bụghị mitin gị ya akpọ ha ofu mọskịta nwere isi azụ akwụwo oge tupu ha mara ekote m okwu na nnụtadịghị nwa ekote m okwu mgbe ya na ego nri ọnụ ya atọ ụtọ ọnụ ya ahụlụ uneli Igbo nna anyị ụmụkwana ihe nchọ ka nke ọlụ oriakụ nna agaghị eme ọkpọkpọrịra m ka nna akpọrọ gị gee ntị ka m jụọ gị efunugo ụdị ụlọ nka ụdị ụlọ ndị a na-arụ ụlọ tofuo ụtụtụ ha na-ọkwa alahụla anyasị ụzọ ụtụtụ niile ha ya na-akụ go
gbam obodo anyị emeghere ego obodo unu anyị che ka nke ọlụgụ echicha na m echiche ịma na ị naghị eche ihe ọsịsọ mba ọ gị na-eche ọ na-atọ gị gị na-eche chee ka m gwa gị unu echicha na m nnọọ ọfụma ụdị nderi ya niile ha ji arụ ihe a o nweriri ihe dị n'ime ọ bụghị ezigbo ego afọ na nne ego ọbara ha gwọrọ ọgwụ ego na kocha mama Agụdo mala akwa bakpuo obe mala akwa igbuo n'ụlọ ọkwa si hụ no mala akwa ba n'ụlọ ihe abụlụ ihe atajikwuru mmadụ anya na ọ na-alụ ụlọ ihe atajikwuru mmadụ anya nna anyị onwere ife mmee nna anyị sheka ngwa ihe enwelụ mmadụ anya ụhụ ana m enwe kedu ihe kpatalụ na onwere ọmgwe nwunye gị ya achọ n'ọka gị na ya kpa nkata ma ọ ka ọ kọọlụ gị nnọọ ihe o chetara n'echiche iya ekwe ka o kwuo ya na okwuru a na-ịta njajaja esi nkọwasịrị na onwenugo nwaanyị batara ebe a sị gị na nwunye gị sị onwenugo ndị ogbe pụtara sị na nsị ha kpa nke bara ulu ihe akpanụ nkata ịkpa nke bara ulu ihe akpanụ nke bara ulu bịa nke gbakwu na-eme ya nke mkparị am Agụdo nne m kekwu nna m daalụkwa biko nyere m akwago na agba na ọkara ka ndị medo ihe ọgwụ na oyi nwoke mere m ihe a na-ekwu n'obi m biko na-emere eme ka ndị ụlọ ọgwụ ibe oyi nwoke mere ya ngwanụ nne ya ọkwa ọ na-ele azụ gị nye m ya ị na-agụ ala ajụrụ ngụ ị tara akwụkwọ ka eze gị dị nya ihe na-ajụ ụmụ ihe na-ekwuzi bụ na mụ nwa nwe ọrụrụ gị nwa nwe oriri njelere azụ lechacha mpụta nchịkọrọ ego chee dị ọkpara ị na-akpagwukwa onwe gị ebe ahụ ajụjụ onwelu mgbe ị nyere nne akpa ego na-agba n'ọkara ka onwe mgbe ị nyere m akpa ego na-agba n'ọkara mụ debere n'ụlọ mpa ilekwere m kilekwere mmanya ọmụ kilekwere ka mmanya ka na-ekwunyelu eziokwu ka m na-ekwunyelu eziokwu ka na-ekwunyelu mana mpa cheka ngwa ọkwa ma na nghọta ụlọ bụ nwe ya bụ na ya na-ekwunyelu m tema agwa ga-ezo ọ bụrụ ọnụ Igbo ma bọrọ anụ ọrịa nna anyị kedu ụdị omume dị ya ike gwụkwala azị kịta kedu ụdị ihe dị ihe a ịnwakwa na ọ bụ na ọ bụrụ m bulie ọnwa ite naanị n'afọ ma nka na-esi gị bụ nna anyị kedu ebe nwa nke a si mana ọ gị bulie ọnwa ite naanị na-abọghị ọnwa ite naanị na-abọghị ka ị vụrụ nwa anụ nwa na-enye m nsogbu itinye n'afọ m mbụ onye ọnwa ite naanị eti ndị na-abọghị mụ nwa tinyelu gị n'abọ mekweghị ka m gwa gị enwekwala nwa a na-akpọ ajọ nwa owuwele abalị ya agwọ ọ na-akụziri nwa ihe ọjọọ nwe ya na-eme mma Agụdo na mkpa Agụdo unu jide nwa nna aka abịara m inye nnu warning nwa nnu unu ka ya eriri unu jide nwa nna aka achọghị m ịhụ Agụdo na nwa m nwaanyị ọzọ ọ na-emebiri m nwa kedu ihe ọwụkọ nwa ọfụma ka ọ baa anyị na ntị nwa gị nwoke ọbịa ọ sị na ya na-akụziri nwa m akwụkwọ nwa m nwaanyị akwụkwọ nsọ o duru nwa m ba n'ime ụlọ ama m ihe a na-eme n'ime ụlọ achọghị m efu ya ebe m ọzọ aghọtago m ihe ọ na-ekwu ọ sị na Agụdo na nwa ya na-eme ịma na oloko mbụba bụ o bedo n'osisi nke a ọ dụghị mma obepụ bee n'ọzọ chere ka ngwa gị were nwa jee gbachuo onwe gị mmanya jee kpọrọ nwa gị kpọbịa n'ụlọ ka ike enye eriri n'ike ị na-asị nwa ka ị na-asị m jee jide ka m kwakpuo nwoke n'ime ụlọ a na-ejide nwoke ejide n'obodo unu a na-ejide nwoke ejide n'obodo unu ka m na-ajụ gị jee zuo ike ibe ọ ya eme madam ka m gwa gị ejidere nne nwa nwoke wa Agụdo na be ya ọzọ wụcha ntị ya ọfụma n'obili were ekweje ya ukwu ọnwa nwoke ka ọnwa nwaanyị a na-egbu ya a na-emesi ike Agụdo
ọzọ ka isi nwaanyị ibe m ya nwere ihe kụwa anyị apịtị ka ị na-akọ ọkwana nna ka apịtị ka ị na-akọ nwaanyị na-enye nsogbu n'obodo a na-agwaghị na na-anụ a na-agwaghị na na-anụ mụkoyi ma gị bulie n'avụọ gị bulie n'avụọ ọkwanụ ajọ nwa si owele wee ba nne ya avọ ka nwatakịrị anwa bụrụ oluba na-atịgharị n'ezinụlọ ka m nwụziala unu mara anwụ apịtịka unu na-abọ na-akọ apịtịka unu na-abọ na-akọ Agụdọ gee m ntị ọfụma ewu m ị na-ebu ebe m ọkụkọ m niile ị na-abịa na-ezu ebe m obere isi agbachie m ike ọ ga-akpachi gị kpachie gị isi mme gị ife ibiga ada gị ara ga-agba gị esi ndị akpọ Jehova dị n'eluigwe ihe ga-eme mara were ka njọ ọkụkọ obere ọkụkọ ka nta ewu bụ nke afọ na-asa ọ bụzịrị ewu mma ife ọma ịmakwakọ n'ala ewu nwere mpi after ị bịara ebe m zụcha osi gee nwe ọnụ iji ekwu okwu aka m na-abịa ọzọ ama eme gị ife ihe m onye ama eme gị ife ọ maka ịbịa igwuru okwu ya ezogo nye ezo m ya n'azụ m ka ọ nọzi kwụọ m ibi ka nne ụbọchị onye nwaanyị abịa ya akwa ama ụbọchị aka ụdọ ya abịa ya ha ama ọ dịwa ama eme gị ife enweghị ihe eme m na nwa aba Agụdọ nọ n'ụlọ kịta ọnya maka nkara inye ego o jegokọta n'ihe nsie nri n'ike ị na-akpụ agụ na m ọ bụrụ ojoko ka o gote nshụanwụ na ụgụ anyị ewere anụ mkpọ anụ na-ewetara mbọsị a tii ya sie nye mmadụ erie nri ọ gịnị bụ nke a ya na agụ asachaghị ihe a m gwara ya zaa Chineke ke ụdị afọ nna atasi na ezinụlọ nke a ya nọ iwu bụ na ọmụ ya na-azachasị na-ekpo ekpo ebe a chukwu ihe dị njọ nka ya azachasị nzacha anyị ofu mgbe kịta ofu onye jebe bata ebe a ihe ọ ya jọ bụ mmadụ obifazi iwu na mmadụ ofufa Mama, kan kau ibu ke? Biko, kan dia via. Ya? Bia. Kan dia kau? Shalom on. Ini kan dia kau ibu kamu. Shalom bia. Muncul. Mau kono cukup butega kata. Cukup gua. Nam. Akan me pugo kwa. Asan kan jago te joko kai sie joko no. Joko. Ya nya na chu anwu. Gote kwa no ogo. Oh. Anu pampan. Ogo te gote ko gote na mbalu. Ama me bo gote dia ma. Aya bu na mbalu. Mpanyo ne otege goti. Aya bu na mbalu. Dalu. Agụdọ nna. No more. Dalu nwa m sọ. Kezi hazi. Kezi ha. Maka no bia. Ana kwa mia. Agụdọ. Mama. Ọ gị wele ego ntị dị n'ime akpa. Ma ya olu ki na-etunu mun. Nke bụ na na-etugo. Ina tumo na wele ego na post. Ka njema afrom post. Ina tumo olu. Ihe ntị na n'ụlọ kịta wele post pụta. Wee dere ihe ebe a. Zachasị enu ebe a. Ma mere wa wazie m weje gbajebe enu je nyụọ ma mere. Nya ịpụta nnọọ were nne ego a ka ọ gịnị. Mama mụ na ga nọkwa ofu mkpuke. Akwa ma. No, ị na-akọwazi na ego efuo na-efuo n'ime akpa tupu m wepụta ya. Mba, ị na-aga ọ bụ gị jụọ mpa anyị. Kịta na afọ abata afọrọ m mpa anyị ka ọ na-enye m ife ọma ego. Ka njekwa bịa. Ị sị na pago na-enye mbụ ife ọma ego. Jụọ anya. Mana ọkwa ị nọ n'ụlọ anyasị ya ka ekwuru okwu ego pago si na-enweghị ma ọ bụrụgodo shishi. Ọ bịara olu nke ị wee nye ndị ife ọma. Chineke mee. Etizina mkpu emewu na Agụdọ na-ezu ori mpa anyị na-eti Agụdọ wee onye ori mpa anyị na-ezugbu ya bụ iwe dị anyị na ọbara achọpụtago m ọ da na ọbara mana ka njerugo bịa
nwoke anata ebe atata ọ bụzi m mgbu ọnya nke bụ iwere ego m nya nna atazi afọ ata ogwelisi ije nye ụmụ nwaanyị ogologo ụzọ mkpụrụ anyị na ịpụọ dị ya n'ọnụ wee na-apachi ori anaghị akwa na nke m ife ọma ka ochi ego a ka onye rie o ji wee rie ọ gịnị na-afịakwa n'ọzọ n'ezinụlọ nke a nke m ijidekwa maka ị na-akọwa na ị mara ihe m na-ekwu tupu m na-eji wee rapụ gị aka tiri m akpa ego ise m n'aka ọ bụ na ị mere etu a ịkụzikwa m akpa ego ise mụ nwawu ọchụ udo n'obodo ka ị na-etu ori ka ezinụlọ m na-etu ori ndezi m nkịta bụ ịbịazie na-ewere ego m na-ewere o jikwara aka n'akwa ejukwala agụ ụdọ ma ọnya were ego agụ ụdọ si n'afọ oge ka ị na-enye ọmụmụ ife ọma mụ nwa nke mụ nwa ọchụ udo n'obodo ịchaa karịkwa apịtị enwere m ego agụ ụdọ ya ewe ego iyi agụ ụdọ ya ewe ego agụ ụdọ ya ewe chere ka m gwa gị nna anyị aka n'ọgọdọ mma amakwa 1 mma amakwa 2 mma amakwa nke ịtọ mma amakwa agụ ụdọ gwa ya mma amakwa agụ ụdọ gwakwa ya mma amakwa ọ bụ na ị nyere ọ bụrụkwa ihe ị na-eti mkpu ma ọ na-eyi ama ma ọ na-eyi agba ọkpa bụ ihe m na-ajụ gị nọ na ihe m na-agwa gị bụ na ọ bụ na inye ha m akpa ego ise n'aka kịta ọ bụghị nke ka ijepụ ejepụ n'ihi etinye n'aka kịta afụ m otu oyi ezigbo ntata afụfụ iwere je nye nwaanyị ibe m ọ bụ na ị merie igbuzi m apịtị agụ ụdọ nna bụ nwa nwere ụlọ ifugo ebe nna agwa ị na ọnya ji ego ifugo ebe nna nwoke oyi mụtalụ nwa mmehie ka unu wetagokwe n'obodo anyị wee nọlụ n'elu osikwuo na onye echi ya ọzọ n'ezie na agụ ụdọ nwa m na-eje eri ọrụ nwatakịrị ibie na-alụfụ ụlọ ya dịwa agara m ndetaji nwoke ibe m anya agụ ewu chimo nze nwa ekwensu nze ka ị na niile oche onye oche mgbe sụọ akpa ọrụ na-abụ papa o tere ngwa gị were oche wee sụọ ọrụ nke m mụ ya asọlị ịchọ ihe nọ mụ nna ya asọlị idiot ọ bụta ka anyị agụdọ ịma mụ nna ya idiot mụ nna ya gị kpọrọ idiot avọ gị ọnụ taa ụmụ imenụ tata rụbi ya ama ụmụ ihe eme ihe ọgụ n'eri agụkata agbawa ụmụ ihe eme ihe ụmụ ihe emenụ
ụmụ ya ratụ ya gwara ya na-enye n'iri n'ọnụ eleghị ya na-eje eri ụmụ ya na-eneta ya anya ụmụ ya ama ma ịgbadala agbago ma ịgbadala agbada nwa nwoke ara ma na ịnọ a na-eri na apịtị ka m wee fụ na ọ gbatara m n'ọfụma ọfụma aga m eje gote mmiri fee ya mmiri ọ ya bụ mmiri ahụ kọrọ na ya bụrụ na Hey, qu'est-ce qu'on a pour moi? Allô? Maman. Allô d'abord. Quelqu'un déclare ça? Mime. Quelqu'un mime. Moi quand la dit qu'il me donne. Ala mu tọwa na di mama. Don biko bia na akwam dị n'afọ ga ahụ. Don biko. Ana m ekwu okwu na akwa afịkọ la afịkọ ime esibetu awa afịkọ kwa ya. Dị n'afọ ga. Akwam na asịkọ ka ọgbati aka m wee tụ nsukwu nwanyị. Amonya. Biko bia chi ya akwa. Agoda. Como aqui você tá, ué, né? Ai! Malo. Agora se não me diz, nasce não fica lá, fica uma hora, fica top, é? Querido, não é mais, já vai, né? Ai! Olha, eu vou colocar uma chave lá, como? Ai! Agora! Uma assim, olha lá, uma assim, olha lá, como é? O tá já foi até no ar. Ogwe flagodo. Nwa ala kwa m kai. Oya dondo. Obi ya nwa. Oya no nwa eto. Onwa ha egbu ya. Mana ihe ni no mere mu. Nwa ya emechecha ya kpukpu iri na ịsatọ kpukpu iri na iri. Onwa ho nnọkọ ọtọ nduzu ike. Okwu na ụka na adị m n'eli ma feju ka nwa ya na-ebutere ya. Ọha ezuchinata ike. Ọkwa ya nwa ka ọla akwa m. Nsogbu adịghị. Ka njeje nọrọ ala ha mejezi nzukọ ụmụ nwaanyị. Nzukọ ụmụ nwaanyị ibe m kwadobere ka ehi ahụ. Nya ka o ruo tata. Agụrụ bịa gụnire akwa m. O ji eme gịnụ. Olule dị ka o yere. Manya lee. Ọtacha afụfụ n'ụwa. Ọha afọ n'oye ji wee ṅụ mmiri. O wee ite mmiri ka ọ ṅụọ. Nwa ekotere ya ọgwụ n'ụka. O weta nri ka ọ rie. Nwa ebutere ya ọgwụ n'ụka. A na-eri m afọ eju ya eso. Ọta mkpụrụ ya. Anyị jezuo ike. Abụkwa na mma nje ka ana fu ara bono lebere na akọ gịnị ana fu ọnụ agbụrụ ya ọnụ achọ m mma ihe na-agwa anyị gwa nwa ya weta ego m ọ bụla wetara m gbuo ya ọnụ bịa ya ji akpọ m pastọ ọkụ a ga-agwa ndị polisi ọbọzi m ka a ya agwa ogbuto one ịgwa gị m ibu ihe a n'azụ ikwe ga-agwa m na o nwere ibu n'azụ ọgwa ebe nna eze mgbakwute ike ikwe m ka m na ya larụ onye ka anyị wee zuo onye eri mgbe ezo ya na ihe ọ pụtara ugbu a ebe ọ pụtara kịta bụ ibe na-emezi mmadụ ifere ka ije na polisi jenali ego biko gbaghara nụ biko chere Jizọs ọbịaghọkwanụ maka ndị ezigbo omume ọ maka ndị njọ kedu ebe Jizọs siri bana okwu a unu ebozire nwoke ọbalodu unu ebozire Chineke ọbalodu ka njọ gị ara na ịbịakwutere Chukwu ọ na-agba unu na-ebo Chineke ọbalodu
Unu ebozire Jizọs oke ibu. Unu ebozire ibu anya ekwentị do. Nwa ya eme ya golden. Ogene dị ka. Emere na ebo Jizọs eme na ebo Jizọs. Onye eburugo gị ọbara otu rapụ na onye aka ka otu ike. Iburu ezigbo onye ụka. Ele ibu go yebu. Asia na ya emehego. Sikwe ni na ego site n'ije golu akwa na abụrụ akwa m. Awu ije golie. Akwa m ka ije golu nwa m. Onwe ya bụ igbo gị na-eyipu gị akwa. Akọ ihe ipuru m akwa ebe. Onye ọbụla m ga-efekwu. Ihe afọ akwa ibulu ọnụ ma feru. Imehekwuru. Onye ọbụla mehel. Ihe na-asọ Jizọs ga-ebu ibu ya n'ime. Ọbụship, onye ọbụship. Ọgwụgwọ mmiri na-ebu aja ibu. bịa ka jere n'ọrụ polis na ọ na-ekere ndị ahụ. Na-ebu Jizọs ọbara odu ebe mmiri. Ụbọchị niile na-ebu Jizọs ọbara odu. Onye ka na-ekwu kedu ife a ga-eme ọbọzi ife mere ka a na-ekwu na ife a ga-eme ife na-eme bee Anyị ga-eje n'steshọn ahụ. Ọ sị ka bụrụ ụzọ ga nke pastọ ka pastọ o menu deliverance. onye bụ ụzọ chekwa pastọ ka agawa ọnụ biko ka agawa biko. O nwere isi sikwa na polisi ife na-eme ka na-eme. Ya nwoke nwere nwaanyị na-efe mma ka ya ife iji mma fewapụ m anya. Ọ ga-alụ ọrụ oge ọ na-eso complain. Sisi mụ na-anọ na prison na ife oge ọ na-abanye mụ na one day mkpe ọ na-enye nkiri ime ana. Ife abi. Ebute na iricha. Mụ na ya agwa Ewu. Hey, Mommy Uju. Kedu kwa ihe na-ebe eme? Hey. Arụba nga ka ị nọ. Nga ka m nọkwa eziokwu. Atagbugo onwe m n'afọ. Oh, Arụba. Ọkwa ihe a m na-adụ gị. So ihe ebubatago n'ụlọ nga. Ọkwa ebubatago n'ụlọ nga. Ewu. Sorry o. Anatalulu m ụlọ. Uju nwa m mụrụ ejima. Uju nwunye m. Uju nwa m na ọ bụrụ nwunye gị. Uju nwa m mụrụ ejima. Di ya nọ n'ụlọ. Ka nje gwa ndị nwunye di m na ụfọdụ ndị ụmụnna na anyị eje ụka nwa. Ya Uju mechara hapụ. Ewo. Ike agwụgwọ m ebe a m na eziokwu m niile. Ike agwụgwọ m ọ bụ obere ife. Nke a ịpụtara ilo, ọ dị ka mpụta unu eluwego. Honesty. Chukwu daalụ. Mana ọ bụkwa na ịpụta o. Bakwa n'ime Chukwu. Hey, Mommy echi adịgo m. Bakwurukwa Chukwu. Awụzikwa mbọ na-ege criminal. Awụzi m St. Timothy. St. Timothy ọhịa mbụzi gịta. Amara nna m na-ezu. Mana nke obele anyị ji. Mma enye gị ya. Unu wee goro Mommy, thank you. Ya Uju mechara hapụ m. Ekibele na wete ego akịta ka ihe na na-ekwu na agụ mmadụ sis iwere ego mmanya na-ata Ibro ka ọ na-adị. Ka eji na tiri ime onye ọ bụ ahụwa ka enyi na-ego. Alapụghị na iwere ego atịe na ọ bọsọ gị ma onye nyere m ego ọ sịrị anyị ka okwu ọ bụla nsọ gị. N'ekwentị anyị ka ego ụwa ọ na-etinye mmadụ n'ọrụ. Ọ bụ ego abụpụtara m ebe a m nọ. Iwe na-azọkwa ya ka ị na-azọkwa n'ego ka ị na-azọkwa wetara ka njide na ị na-azọkwa ya ijide ọ dọrọ m mma n'aka iji ịma na ego kpọpụtara n'ụwa orukwa anya na-etinye ego ọ gbasara gị ọkụ egwuregwu ụzọ ka esisokwa ego ike ka ya na-akpụsi ebe a pụta ka ya gbazego anya ọzọ n'ime anyị iwepụta ego a ogwu n'ime anyị ebe don't worry arụrụ n'ime sel n'ime sel gono ọgbọkwa elu okịta anụ wee kọba ihe ọzọ a na-enye ụlọ ọwụ nye ụlọ kịta akpatọ chesta unu ga-eji ya wee Uju alụkwuo na di nwa ejima ya maka nwa aka m ji na-ekonukwo ihe niile na-ekonukwo n'ime obodo a maka nwa aka m ji konukogide o nwute onwe m n'ime prison nwa arapụ m gaga lụọ ka ịmụ ejima ife ala anwụ ụlọ nwekwa nke ọbụla m na-afụzi ngwa nke na-abịa ụwa nka mama m gwakwara m agwa papa m gwakwara m agwa si ebe a pụta Chineke nwa anwa si ebe a pụta ya ọ ma echegharị ama ọbụzi ebe ọ na-ege nkiri site na ọbụzikwa ebe ọ na-ege nkiri
Imana m love gị ife niile m nwere n'ụwa imana m menye gị sofi ife ka m chọrọ ka ị mere m n'ụwa achọrọ m ka ị kweta na ị ga-abụ nke m ịbịakala m isi uju ị na-ede m n'obi uju okpuru m agwụgo kwacheno uju